nwere ọya na-efegharị kịta ikekwe enube ọ dị very important na nweta information nye gị. Ya bụ ọya wee bụrụ na onwego mgbe ọ dị amụbeghị mgbe ahụ dị ọya abịago mgbe ahụ mesịkwa ndị nọ mgbe ahụ abịa dịba used to the ọya, so at some point dị ọya adajụkwa a na-emekwa dịkwa oge anụnwa ọ dị ka si na ndị Igbo aghọtabago onwefe aka na Lagos in the 90s. Biko as onye Igbo ịbụ mma like ka ị ga-eme ntị nwanne m, ọ dị mkpa ma nwoke ma nwaanyị. Unu mana ife a bụ Jenụwarị ka anyị nọ n'ime ya na ọ gbagotego before you know it otipịa. So ụzọ ife Igbo ka m bịa ka m gwa unu ma nwoke ma nwaanyị achọ nke ige ntị ọfụma. Ife a bụ gbasara arụ ike gị. Otu esi enye ambasadọ ọ ife dị iche iche enyegwe m nke a. So ife gbasara arụ ike nwere ọya na-efegharị kịta ikekwe enube ọ dị very important na nweta information nye gị. Ya bụ ọya wee bụrụ na onwego mgbe ọ dị amụbeghị mgbe ahụ dị ọya abịago mgbe ahụ mesịkwa ndị nọ mgbe ahụ abịa dịba used to the ọya, so at some point dị ọya adajụkwa a na-emekwa dịkwa oge anụnwa ọ dị ka si na ndị Igbo aghọtabago onwefe aka na Lagos in the 90s dị ọya abịakwa. Ọya a mesị ọ nọzi sinsi ya mana ọ bịazi nke dị isi epikie anyị gbadi ebe a mma akọwala ụdị ọya ọfụma na aka ya ghọta ya. Biko icheta na o nwere oge ọya a na-akpọ SARS bịa. SARS ọ bụkwa ọya na ọ ka m wee SARS ma alụghị atụ. Oge anwa ọya SARS bịa ụmụazị kịta ama amara ife bụ SARS. Oge anwa ị na-ekwu okwu ị na-ene anya saịdị ya mụ nwe na-agwa agwa a na-ene anya saịdị ya maka a gwara anyị na ọya na ikuti ya n'ụzụ ị ga-aga na o wee bụrụ na echi ịgwa mmadụ okwu ọkwa bifo na-eme anti good morning ọya nwa atọ ọnụ ọ na-arị na-ene anya saịdị ene mọsịgụdodo gị na-ebe anya saịdị ene na-aya gakwa ya n'ụwa ọya SARS. Ụmụ oge esi Lagos kpokọ ndị nwa kpokọ ọfa ife a na-agwa anyị na o tee n'ome kpokọ ndị mmadụ na Lagos bata n'ọpa iwe ka wapụfe ebe a. Oge ahụ ka ọya SARS ya dị ịghọtago. So wepụ na mgbe ahụ ọya SARS ya dị ozugbo anụkwara na-ewe ndị ekpodata n'ọpa iwe ka nsogbu wee gaa n'ala Igbo niile. Onye ọbụla abịagodu ma ka o si nọlụ so ma ịfụ mmadụ sef gị na mmadụ ji ikwu okwu mmadụ ya do ya na-ene anya saịdị wee na-agwa dịka onye ji ime confession n'aka fada ya ewere iri ya debe saịdị na-akọ ihe gị na chigu na-eje ịkọcha tụgharịa etu aka SARS adị. So ife a bụ ka nye gị idea ife ọ dị ka ya ọya anụnwa pụtara ife a na ọ pụtara na Jenụwarị a since December ka ọ bịa na-apụta mana ọ bịa na Jenụwarị a wee gbagote. Before nkọwa alụ gị ya o nwere one very guy na Lagos. O nwere ebe o jere ife ọ na-akọlụ ndị ahụ n'ọkwa maanị ahụ n'ọmaanị ya mana kịta akpataghị ego n'ọkọgị ya ebe a na-akọ ife ekwu bụ ha ife nwoke ma nwoke ibia ọkwa ndị afọ nwaanyị esie rice afọ ịgbagodiba. So now manụ m ife manụ m o mego so many people nya adị lazy. Ege ntị ọfụma ọkwa manụ m onye manụ m a na-enwe different categories. O nwere manụ go bụ n'ọkwa from childhood mana onwe ife jikọ gịnị ya not just childhood ebe akụba ọkwa manụ gị ka ọ bụ na enwekwa manụ ọzọkwa bụ onye abụ manụ m based on the business related. Unu na-azụkọrịta na-eme transaction mana ọ bụkwa na gịnị ya adịkazi nọ kọstọma ka ọ na-atụnyela oge nwa gịnị ya na-emekọ biznes. Ọ manụ gị ka ọ bụ odogo anyị na ọya eje buru biznes abụnye onye ọzọ gịnị ya emekọbago mana ọ bụrụ na ọya ọmanest still ọkwa manụ gị because business ọ bụla o nwere ọya akpọ as man ya. So ka ị na-afụ different categories dị na manụ ma na-ekwu. O nwere kọọlụ ị ga na-aza kọọlụ ọzọ abịa epinyugodo onye a gịnị ya na-ekwu ịzagodo onye a because n'ifi na onye a dị more important ya ka iji wee pinyugodo kọọlụ onye a. Ọ bụkwa na onye a dịrị important mana onye a dị more important imesịkwa ịkpọchigakwa ya azụ. Mana onwe onye ga-abụ ọkpọ kọọlụ
gịnị anọ na kọl o nwere ndị kọl na-abata mgbe ị ga-eji stọpụ kọl a onye ọbụla ga-eche ka ịkpasị ya nka manụ m dị n'iche n'iche manụ gị ije na-akọlụ ndị mmadụ na onye abụkwa manụ gị ịmara njọ ka aka akwa manụ gị jụọ onwe gị ka economic benefit manụ ụlọ a na-eweta manụ ụlọ na-apụta ego enwe ya na-eme transaction ka ọ nọkọta akpọghị oke ịmachiru moto apụọ ọkwa ya elu ebe ebute nri erie nri ṅụọ mmanya ebute ọtụ ala ọtụ ebe manụ ma ebilivu na ọ kwesịrị ka o nwee ife jikọrọ mmadụ ebu akọ wee bụrụ manụ o nwere ndị nọ na the same line of business anọ na the same line of business manụ ma ahụ na-achịkọ ọfụma onwe ihe a na-akọ na mgbede ma a na-aṅụ mmanya nna efekwa moto ya bụ dade ebute moto under 2 hours na area 10 na Dubai na-egbuka na moto 5 a na-akọ dị akụkọ onwe ka o si atọ ụtọ ighọtago biznes unu nọ a na-amụtakwa mmụọ mana o nwere nke bụ nna na-agaghị dịsị adịrị ya mgbe eje ebe ahụ na dịgaghachi ụmụazị aka na-aba bịa ife ụmụazị amasị mma na ọ dị ka Uganda ka o ji ebute ụdị akụkọ a ka ịchọ ka gị na manụ na-akọ akụkọ a ka akọgide wee luzie to the point na a na-eji mmadụ anọ ọnọdụ bịa palọ a na-enwe ike ịkọ ezigbo akụkọ about you ndị ọ na-esi n'ọnụ fa apụta bụ ndị chọrọ ka ife na-eme na ndụ fa ma ọ bụrụ ọfanwa ga engineer the thing fama bụ originator of the plans ozi gị nwa bụ the originator ibunite plan ụgwọ ọkụbazie fanwa bịazie bụrụzie directors na ọ bụrụ na-emeli etu a na ọ ka ka mma mụ na onye nwa ama eme ya akụkọ ka ọ laikiri ọ bụzie na nke nwazi na-edonyere iru na street adị m promote ihe ọjọọ mana mụ na gị ma Liverpool street imagine na nwoke nọ na street na-eme business mana ọ chọọ ka ya na ndị eke malụ ọ chọrọ ka eke fụ ya for one day the same street ka onye ọzọ dọnyekwala iru si nwanne m na ego ka m chọtara ife nwa ga-eme ya na-eme eke nwa na-abịa ya bịa like play ndị nwa abịa ekolia ndị nwa makwana onye nke a na ndị ọzọ nọkwa na street mana abịa koli onye nke a onye ekolu eje finally o mesị pụtazie gbalụ kọntaktị malụzie ọga life a na-adịsizi izi na street afụtakwa n'ọkwa kọstọma akụpụlụ ya mana nke nwere ịchọ ịnọ na street mana ịchọ aka ya ndị eke a na-eru aka inwezie ka isi nwe oche a na-eji imebe expect ka onye nke anụnwa ka o weta kọntaktị ya because o jego o wetazie kọntaktị ya ka e wee sọtụba nke gị ka o weta dat kọntaktị ya nwa ịma na ọ kwesịrị ọ ya apụghị ife n'arụ mana ọ bụzie na ọkụ kwechiri na ọ ya apụghị ife n'arụ ịpụọ ya aka n'ọkwa manụ go eho manụ gị n'ife ọ na-arụgo na ka e wee jefu ọ ga-abụ 1 million mana ife ọ nyekwa ọ ga-abụkwa 500 ịgbabi ya ele na 500 a ma ịma na kọntaktị ahụ bụ ego nyanwa jiri eme ka time ọ jiri kwa ya n'ime buru aja afa dị na ya mana ọ sụgo ogu kịta na ife ọ ga na-efu eju mgbe niile ọ nọ n'ime ọkwa gị nwa nọkwa na-emekwa ya own thing with oke sense ya o nwere ife iji wee achieve so ife na-abụ manụ aka mma si kpọọ okwu afa ọ na-enwerịrị benefit dị na manụ a na-ebiudu manụ ma ebiudu ọ kọntaktị enyeghị ya freely ya ama the value manụ m ka ife manụ na-apụta o nwekwara ihe na-apụta na-eke ego ọ bụrụ na manụ m na-anwa ahụ mgbe a na-anọkọta ka ego otu ị nọ na Disemba many guys adọnyesịa n'iru anọnyesikwa nkịta na onwebụ ezigbote idea iwepụta a ga-etinye ego ka ego wepụta mana ị na-achọ ka enyere gị aka onye a ga-enyere gị aka ịma na ego ọ chọrọ iwepụta kịta na ọ ga-alaiki ka ego apụọ wee profit bata mana ị ga-achọ ka enye gị ya free mana onweghị ezigbo plan inwe nye benefit kwa ya nwa ọ bụrụ na ọ ga-enye gị 20 million ka ọ fụkwa na ya nwere ike itikwa another 20 million ka ọ mịtara ya mkpụrụ ọ investment mana ọ nweghị any idea pụta side mana echi gị ya na-akọ nna manụ gị from year to year ka business ị na-enye ịmaala ya kedu business wetegolu manụ weta ego iji chọọ ka erite n'ụmụanụ ha ka ọ bụrụ na gị nwa ka a na-ekwu maka ya a side step ọgụ na ọ bụrụ na ọkwa ya na ọ na-abụzi akpata ego nna onwe eme ibie so ife a nna gwa bụ ọya ọ dịgo before ọbụna ọ pụtakwara again this year ọya bụ ọya nsị na nga agwaghị ọya na-ewi na
ọ pụtakwana na Jenụwarị a ọ na-egbuzi kịta ihe ọ na-egbu maka many guys na-ada steeti a na-ada na complain ọngwọkọ bido a na-complain ọ dago ife a na-eji eburu iwe dobe n'obi nwoke ị na-ewesa nwoke ibe gị iwe onye jiri chụọla onwe ya ego ahụ ka ị na-ewesala iwe nke wee agbajighị aka ị ga-abụ nnukwu ọya ka ọ bụ mee ya avoid si obi gị ụgbọala mapụta n'iru ọgụ onwe gị na-enwere ife weta idea ọ kọmitie ego kọmitie idea a na-eme ya eme partnership a na-enwe equal partnership a na-enwe dormant partnership dormant partner onwe ya gbasara ya ma na ewuru ego ya tinye ighọtago ego ya na-asụrụ ụzọ akpọ ọnya onwe ya ọ na-contribute customer care logistics ihe ọma bụ ya weta ego gwa jezie mgbagharịba nke onu so asị manụ ga kedu idea anyị na-eweta ka manụ ga wee kwụrụkwa n'ọkụ ebe ị na-achọ ịkwụ n'ọkụ ọ bụ na bịa nso ka otu igiri ihe a na-eme wepụ pride unu nwee ihe na ọ na-ele moto ịbịa gbaba ọsọ ahịa na moto ka unu nkata unu na-eru ha na moto nke a pụtara na na-akpa nkata na ihe a 2022 na ego na na-ele ya n'ofostri na leda onwe ya na-eme ọ bụ na social media ije nso unu na-akpa ka eke si monetize page ya ka onwe ihe dọta gị na manụ ya bụ ya o yegbu onye obi ka ọ na-enweta maka ọ ya sụbi osuchie ha obi iburukwu ya jee feke ya ndị mmadụ ọ dị ka sas ebe anyị ya jekwa ifesi ya ụfọdụ ejekwa na-elo ilo na-agbasara enemies inherited enmity all from ndị na-achọrọ effect change ha nọ na-achọ nnọọ ka ihe emebezie ha wee take advantage ndị ohu ana m aka m ka eze ụmụ iyo ilo gwa ndị ya dị gbasara ọya apụta ọfụ